Ndị Igbo ụmụnne m, ụmụ Chukwu, mmiri eriene nnọ. Mmiri eriene nnọ maka nne nnọ na nna nnọ were deceived by the slave masters. Gwa nnọ na the God of the Bible na aha ya wụ Chukwu. Na ọ Chukwu kere ụwa niile, na ya kere ndị ọcha, na Chukwu kpọtara ọpara ya wụ Jesus Christ. Nne gị na nna gị tụrụ na gị ashị. Well, agamasị na ha tụrụ na gashi, nne gị na nna gị ama nke wụ eziokwu. They were deceived by the slave masters. So today they are waking the one of the Biafran people, Biafran spiritual leader. Na abụ unu nke bụ fact na the God of the Bible never existed. Ọpana iberibe ya, ọpana nzuzu ya na-akpụ ntụnị never existed. Enyi ya nwaanyị, akwụna enyi ya nwaanyị never existed. Ihe ndị ọcha ji deceive anyị, ji buru mmanụ anyị, buru ego anyị, buru ihe niile anyị nwere, kpụrụ ụmụnna anyị for over 600 years. Ndị Igbo tetara n'ụra, nnọọ ndị iberibe, ndị nzuzu eriri. Onye nzuzu na-ama na ya wụ onye nzuzu, onye nzuzu. Ma aka akpa onye akpara akpa na akpara ya akpa, ụmụnna ya lawa, ya esoro ya lawa. Ihe niile ndị chọọchị, ndị pastọ, ndị reverend fada na-akọwa ashị, onwe ike wee eziokwu.